Come on, you will have back up on social media and in them Ghanaian room again. Yes, sir. It's church here, bring you down. Telephone now, and I can't be out of here, Maso. Okay. Get him a Neeple. Get him with shots, eh? Get him with shots. Get him a Neeple. Get your watch. Bishop Onweghi sky. Get him a Neeple. Get you go. I'm sorry, like a ski. Get him a Neeple. Onweghi. When him a Neeple. When him a Neeple. Get your leggings. Go back. But you went high time a family, you know. Oh man. Go and went high time. That means as long as it could get kubia. Mpageto gologo. Mageto gologo. Otologo. You put slippers on here, no go. Go and went high time. Turn on. Whatever verse bia. Turn on get what I so bia. Eish, the baby will eat it. Chipatra me here. Bubatra me side that. Okay. That was a phone of it. The phone auntie who of my face that window. Face a window, making who in a window. Making who face a window. Okay. No time, oh yeah. Popata that in Goma. No, ya. Tia Nishigi. Popata Tia Nishigi. If we are more Kaganatagachingo. Nya Nishigi. Ya Nishigi, when respect. Up will nature disrespect. On your will no honor. We're more Kaganatagachingom. Asking a guy face a bokonaga chamni who here. First, where I will not see reflection on that. When you're outside. Sorry, sir. We're more Kaganatagachingom. Pralani Kana. Sorry. Pralani Kana, I am ready in when sopro. Makwan always go. I August in a when sopra so gaso. Etagachingom. I couldn't get again. Have you men went a wound on? Get watching come non attire bam bam bam. Get us a drugana. It's a monkey here, eh? It's a monkey who took a banana or Menagarian Katamoto Babu. Get us ragana. Bishop, I am my camera time. I have my camera. Yeah. Set them camera. I think set them camera. Bishop, I said to him, yeah. I let him and I get beyond racket back. Huh? Bishop, where you mayor? Where you mayor? I don't know what a nipple. But where on Neeple? Oh, come on, nipple. Okay, don't worry, Lord, again, when no. I like woman wine issue because more man or wine in or woman wine in a car and when nipple. And I name on nipple. I have it. Gloria. Huh? Gloria ba from Bishop. Gloria, yeah. Ikechukwu. Gloria, Ikechukwu. Gloria, is there for let? Bishop had him 22. Yes, sir. 22. Gloria, I did 22. Get a camera. How may now take? Remember. Them you, not take a Korean school. Not take a Korean school. Come and see a member. Get when that attack. When I phone out in you of man.
Bishop, when you are here na akpọ ya, Neotech ka na-akpọ ya. Iwe onye ebe? Iwe onye ebe? I'm onye Enugu State. Ebe na Enugu. Nkanu. Ebe na Nkanu. N'Ike. Ebe na N'Ike. Ọnụọgba. So enwe handwork ọzọ ị gara aga ma ị ga-eme ya wụrụ ị na-efisi ndị mmadụ mbọ. Na-emekwa lashes, mana ihe awụlọ my business account. Ihe ahụ ọwụnụ them you. Ihe ahụ ọwụ n'aka ọrụ mmadụ pụta na ajọ gị na enwere aka ọrụ ga-esi na ị na-etinye anya ihe anya na ị na-etinye mbọ. Ihe ndị ahụ ọwụ n'aka ọrụ dịka nwa agbọghọ ewu chọga future for gị na di gị na future nke onwe gị. Ihe ahụ ọwụ aka ọrụ. Bishop ọkwa aka ọrụ. Okay. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Sa? Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba, aka m agabeghị m. Nne gị na nna gị ọ dị ndụ? Nne m ka dị, nna m anwụgo. Ndo. Gịnị gburu nne gị na nna gị? Gịnị gburu nna gị, sorry? Ahụ ọkụ. Ndo. Family of Oyo ọmụma gburu nna. O teghị nọ 22 years. Ị marala ihe wụ ije edi, ị marala ihe wụ nwaanyị nọ na be di, ị marala ihe ọwụ maka na ị chọrọ ka a lụọ gị, ka nwoke bịa lụọ gị kwa ụgwọ isi gị. Otu ị nọ 22 years ugbu a, ka ihe ị ghọtara wụ ije edi. N'uche nke m, ije dị bụ nkwekọrịta nwoke na nwaanyị ịnọ dịka di na nwunye, build their future together. Which future? Future dịka. Which future? Future dịka di na nwunye. Future gịnị? Chineke agbago ka le future nọ na di na nwaanyị ga-egwe. Which future ka ị na-ebuild? He create another generation like business and all that. He create another generation, our future. Our future. Nega mono AI. Ya another future he create. Ega mono machine ega na akpọrọ gị nwa. He create future. Ka ihe mere gị iji chọrọ ịga di? Bishop, achọrọ m ịnụ di ọsọ mụ bụ nwa nwaanyị ewe. Ka ihe mere nụ iji chọrọ ịga di? Ọ na-agụzi mma m si na ọ chọrọ ịga ọmụgwọ. Mma sị na ọ chọrọ ịga ọmụgwọ. Ọ ya mere iji chọrọ ịga di maka mma gị? Maka mma gị? Okay, my sister. Ebe na ọ maka mma gị ka iji chọrọ ịga ije edi. Di ahụ awụ for you. Mgbe ọbụla ị nọrọ tete decide ya na go onwe gị nwa agbọghọbịa na ị decide ya na ị chọrọ ịlụ di. N'ihi na ihe ọbụla ị na-eme maka mmadụ pụtara na ihe ahụ adịrị mma, ịba na di ahụ ị ga-apụtakwa. Ị na ihe na-agwa gị na Yes, sir. Ihe ọbụla ime gị na ọ maka mpa gị na ọ maka mma gị, ịba ị ga-regret, ị ga-apụta. Mgbe ọbụla ị tetara n'ụra na echi side yala na ị chọrọ ịlụ di, asị nwa agbọghọbịa tụrụla eto ga-ebịa eme gị interview. Ị na ihe m na-agwa gị, ekwekwala maka mmadụ ga-esi ka ị gbakụrụ nwoke. Ọ maka ego ị ga-eji nyere mma gị aka ka iji chọrọ ịgawa ije di. Ọ maka ego iji enyere mma gị aka ka iji chọrọ ịga ije di. Mba, ọ bụrụ maka ego. Okay. Mgbe ọbụla it decide on your own, si na oge ga-ezu ule ugbu a na iwepụtala obi gị na ị chọrọ ịba nọrọ dịka nwaanyị mmadụ ga-epụta eme gị interviews. Ngwa safe journey ji chọrọ ilu. Gbanyụọ nkaka ọkụ ahụ egbere dị a. Gbanyụọ ọkụ ahụ.
But you can't hide it. I say all that light you don't come there or gonna showcase. Buraku showcase or showcase a tear boss where I'm here. Oh yeah, Bapo lantern here, but yeah. Bapo that all lantern. Papi here in town, one bingo. Etakoshezi here, remove you here. Take a jockey here. I'll get a question here, remove you here. No, Chadama Church or God Bishop, calm down. I'm not much. I'm not where I'm come down. Well, you were dead. You were like, oh, no, I'm not. I'm not teaching English where I'm come down. But you were like, oh, no, you'll be the man. Remove that thing, remove that thing. Why you educate? Let you take it so long, Emma Poland. When you really. Oh, this all screw type, all screw and screw here. Upcoming Bobrisky. They are about Pullaman. I said about that, they play here before. Yeah, my first time. Oh, yeah. Billion talking Laramaso. Hey, oh my God. Come on, we're packing up again. We're packing up again. Tea in there now, on Keta. Ibranga Biagraka, where I'm not. We're packing up again, one bingo. Meshlata Tokugahu. We're packing you home already. Packing Huntantaga. Branga Bia, each on there now, on Keta Branga Biagraka, where I'm not. Oh, yeah, come closer. Purungahu. Meshokugahu. Look at. Even boy leg. Come on, damn you. I'm gonna buy yak. Uge you choko stand the Igbo. Branga begum she buy yak. Kraga brugo post to bianga biagum she buy yak. Apo one them wanna ball like refota. Ma bingo round. Go tamu amo jibia so kwega na koko afonga go yes come on keep your legs straight oh him bragoga keep your legs straight erega mo gen gola elange erega mo ge elange ro ya you pay for one corner oh ya artist o tapota artist look at enweghị imre branga erega mo n'ime onye riri Meshlata Tokugahu ọzọ. Enye nwene ka iyi. Mpam hapụrụ m ya nwụọ. Ese? Mpam hapụrụ m, o si na ihe m ritere n'aka mpam mgbe ọ nwụrụ. Ya bụ onye ka mpa gị ka iyi. Otu ụwa dị na. Ya were fonu gị. Aha gị. Anwụ Chidera. Chidera onye. Ọ dị nke m mere. Sa aha gị onye. Chidera ọ dị nke m mere nwa osu. Ma ahụ eze gị. Ị dị afọ ole? Adị m 35. Ka ebe isi na-anọnyere m? Esi m na England. Ebe na England? Anọ m Birmingham. Ị lụọla nwaanyị mbụ? Mba, alụbeghị nwaanyị mbụ. Ọ gala anya ịchọ ọchị gara ebe view here. Bishop, I don't talk here. Bishop, ask you focus and kwechiri. Focus ke kwechiri. Ana ma church. Enwe otu m sha church. Adịghị ọchị m cheka bishop. Otu isi gị gbara mkpụrụ na just focus and kwechiri. Ekwechirila m. Nchi onye rụọ ọrụ mekanik na banye before ya metra afọ nwa bingo. Bishop, amadị m na ịma m na-arụbu before. Olee otu isikwa na Maria wụ prophet? Asking them you. Okay. Yes, sir? Etala nwunye mmadụ mbụ. Mba. Iji agba ncha. Mba. Ịwọchịchala ya kwa izu ole ike ịwọchịchala ya mana ịdị wicked. Come on, subscribe for that place. So you subscribe or check Nwagbogho. Subscribe or like ya share ya. Awara ya bagị. Ịwọchịcha ya ga bank you just know what ya takushi eze for what? Subscribe for this place Nwagbogho.